onye nke ji Okoloto APGA wee na-azọ ọnọdụ ọkwa ọchịchị onye nke na-azụte anya Anambra Senatorial District Honorable Nwankwo amalitego ịchụnta nkwado ya n'Ezinatọ n'okpuru ọchịchị kansụl ime obodo Awka South na-aga n'ikwunyere ya bụ ọrụ nhọpụta bụ nke a ga-eme n'abalị 25 nke ọnwa Febrụwarị ọkachasị nhọpụta onyeisiala nakwazi n'ụlọ ọgbakọ omebe iwu nke etiti. Ya bụ achọmnta nkwado ya bụ nke o si na ya wee gazie n'obodo atọ nke mejupụtara Ezinatọ, Isiagụ, ndị Ịkpanakwazi, Ntọkọ ma bụrụ ebe igurube ndị mmadụ kwere n'ukwu ọṅụ wee nabata ya. Chibuzo Obidigo onye nta aka anyị ga-ewetara gị akụkọ etu o si wee ganya bụ njem ichiche a gara wee neta n'otu Honorable Nwankwo onye nke edugara site n'aka onye bụ kọmishọna na-akwụ maka ọkụ ihe eji wee na-eweta mmiri na ngwongwo ọhamadụ na Anambra steeti ma bụrụkwazị onye nke ji Okoloto APGA wee na-azọ ọnọdụ ọkwa nnọchite anya Awka North na South n'ogogo etiti. Maazị Nwankwo tinyekwara onye nke ji Okoloto APGA wee na-azọ ọnọdụ ọkwa nnọchite anya Awka North and South n'ogogo etiti Maazị Obi Nwankwo nakwazi onye nke na-anọchite anya ọgbanta nkwado Awka South 2 constituency bụ onye nke chọkwara ka ọ zọgharịa ọnọdụ ọkwa ọchịchị Honorable Chukwuma Okoye bụ ndị nke na-ebu ụzọ wee kpọtụrụ onye zọ n'ala obodo ndị nke ha gara n'ime ya iji wee nata ngọzi ha. Honorable Nwankwo onye nke na-anọchite anya njikọ ọka na ọcha na ndunukọ ọfịa n'ogogo etiti n'ụlọ ọgbakọ nnọchite anya bụ onye nke gụpụtagasịrị ọtụtụ ndị nke o nwetazuru site na mgbam mbọ ma bụrụkwa site n'ụlọ ọrụ Dozie Nwankwo Foundation ma gwa ndị nke na-enye ya nkwado ka ha gbadokarịa ụkwụ n'ọlụ ndị iche iche bụ nke ọ rụrụ obodo ha dịka ha na-achụrụ ya nta nkwado. Honorable Nwankwo nọkwazi n'ime ya wee kenekwazị ndị mmadụ maka ịhụnanya na nkwado bụ nke ha nyere ya ma kwuo na arịrịọ bụ nke ha na obodo dị iche iche na-arịọ ya bụ nke anya ya dị n'ime ya ma nyekwazie nkwenye na ọ ga-agba mbọ hụ na ya bụ ihe ndị nke o nwetaziri site na agbammbọ na ọlụ ọma dị iche iche bụ nke ọ rụrụ bụ nke ọ ga-emekwazị ka ọ gbasie mgbọrọgwụ ike na ana ma ọ bụrụ na arọpụtagharịa ya nke ugboro abụọ na itinye otu nke ya ka osote onye isi oche otu APGA na Anambra steeti Maazị Tony Omeligwe Ele bụ onye nke kpọrọ Honorable Dozie Nwankwo, Obi Nwankwo na Chukwuma Okoye dịka ụmụ nwoke APGA atọ mara ihe n'ebe ọ dị ukwuu ma kwuo na ha bụ ndị nke akpachapụrụ anya wee họpụta site n'aka otu ndọrọndọrọ ọchịchị ahụ n'ihi ihe ndị nke ha rugoro n'afọ ndị nke gara aga ma gwa ndị nke ga-eme ntụliaka ka ha kwado ha site n'ịtụnyere ha votu ha. N'Amawbịa ka Honorable Okoye gara n'ihu wee kwupụta na Honorable Nwankwo na Obi Nwankwo bụ ndị nke gosipụtagoro nnukwu ihe nke ha ji wee bụrụ mmadụ ma bụrụkwazị ezi njimara ma nye nkwenye na ndị obodo ha ga-atụnyere ha na ya bụ nhọpụta na ịnabata ya bụ otu bịara njem n'obodo ndị a ka onye bụbugoro osote onye nkwupụta okwu n'ụlọ nzukọ omebe steeti a Right Honorable Harford Oseke, onye President General Isiagụ Maazị Udochukwu Nebedum, onye bụ onye isi oche Ward 2 na Nise Maazị Johnson Okafọ, onye ọnụrụ n'okwu na APGA n'Awka Maazị Jude Agụmmadụ nakwazi onye nke rụbugoro ọrụ n'ụlọ nnọchite anya nọchitere anya Awka North na South Right Honorable Anayo Nnebe bụ ndị nke ruru ntutu wee taa nyere akọ na uche ya bụ ndị na-azọ ọnọdụ ọkwa ọchịchị nwere ma kwuo na ọ bụ na arọpụtagharịa ha ọzọ na ha ga-ebugo ya bụ ọchịchị n'ebe ọ dị ukwuu site n'ịgba mbọ hụ na onye na onye ọbụla nwetara uru bụ nke dị na ya bụ usoro ọchịchị onye kwuo uche ya.